gaziere gị dịka ị na-esonyere anyị n'akụkụ ụwa nke uhuruchi taa na Sunrise FM Enugu. Sonyere anyị na usoro nzikọrịta ozi soshal midia. Anyị nọ na X amaburu dịka Twitter @Enugu ESBS, Instagram Enugu ESBS, Facebook ESBS Enugu, nakwazi na YouTube channel anyị bụ ESBS Enugu 042. Abụ m CHUKWU. Isi akụkọ. Gọvanọ Mba ekwuola na ndị ekperima na-agba mgba okpuru megide mbọ a na-agba inye ndị mmadụ ezi mmiri. Aka na-achị Enugu steeti eguzobela ndị isi otu kansụl jikọtara ndị eze ọdịnala nke 8 ya. Ndị dị iche iche sowere oke n'ọlụ n'Enugu steeti enyela gọvanọ Mba nnukwu akara n'otu afọ ọ nọgoro n'ọchịchị. Akụkọ n'uju. Gọvanọ Peter Mba ekwuola na n'agbanyeghị mgbe okpuru ndị ekperima na-ebibi okporo mmiri dịgasị na steeti a na-agba, na ọchịchị ya ka dịkwa uchu n'ihu na enyere ndị mmadụ ezi mmiri ọṅụṅụ. Gọvanọ Mba kọwara na mkpebi ya nwere n'isochi ihe ịma aka a na-enwe n'iweta mmiri sitere n'anya ya hụtara ụmụaka bụ bọket n'isi wee na-achọ mmiri. O kwuru na gọọmenti steeti a na ugbu a na-edochi okporo ndị megoro ochie bụ nke agaghị enwe ike ịnagidewu ike mmiri ji agba. Gọvanọ Mba nọrọ n'oge ọ na-ekwuo mmiri dịka ihe kachasị dị mkpa nye ndụ nke mmadụ, wee kwee nkwa na ọchịchị ya ga na-aga n'iru n'ịhazi ọnọdụ a ga-eji hụ na a na-enwe mmiri dị ezi mma ọgụgụ na steeti a. Gọvanọ Peter Mba na-achị Enugu steeti emeela ka amata n'ụlọ akwụkwọ ndị akpọrọ Smart School gafere 250 bụ nke ọchịchị ya na-arụ ya na wọdụ dị 260 na steeti a, bụ n'iji hụ na nwatakịrị ụbịam kachasị anyụ anya nọ n'ebe kachasị dị mie na steeti a wetara agụmakwụkwọ n'ogogo kachasị dị ezi mma na mba ụwa, nke eji akọrọngwa ọgbọ senchuri 21 wee na-akụzi. Gọvanọ Mba kwuru na ebumnobi dị na ya bụ ịgbanwe echiche nke ndị ọgbọ dị n'iru n'iji mee ka ha nwee ike iselite isi n'ebe ndị ogbo ha nọ n'akụkụ ọbụla n'ụwa. O kwuru na ụmụaka na-agụ na Smart School ndị ahụ ga-abụrụ ndị emere ka ha na-agabiga ọmụmụ ihe akpọgasịrị mechatronics, artificial intelligence, augmented reality, robotics nakwa smart life ideology. Gọvanọ Peter Mba na-achị Enugu steeti ekwuola na ọchịchị ya agaghị enwe ike imejupụta atụmatụ o were ịchaka akụ na ụba nke steeti a site na ijeri $4 na ụmụ anọ na ugbu a wee gbago na ijeri $30 ma ọ bụrụ na o gboghị nsogbu ọnọdụ ize ndụ a na-enwegasị na steeti a. Gọvanọ Mba, onye kwupụtara nke a n'otu ọgbakọ nta akụkọ ọ chịkọbara n'iji merube otu afọ ọ nọgoro n'ọchịchị, kwuru na igbo nsogbu ọnọdụ ize ndụ a na-enwegasị na steeti a ga-enyekwara aka n'ihu na ekpochapụrụ ụbịam na ụdị agaghị enwe onye bụ ogbenye. Ọ sị na ọnọdụ onye apụtakwana iro a na-adị na-amanye bụ nke iwu akwadoghị na-apụnarị steeti a nnukwu ego kwesịrị ịkpata nakwa achụmnta ego. O kwukwara na ọchịchị ya ewetala nnukwu ọganihu na ngalaba ọrụ ugbo site n'ịkwalite ọnọdụ ndị ọrụ ugbo. Gọvanọ Peter Mba ekwuola na ọ bụghị eziokwu bụ ihe ọtụtụ ndị mmadụ na-ewe n'ụdị na ọchịchị ya buniri ogogo ụtụ isi a na-akwụ, na naanị ihe steeti a mere bụ ịgbasa aka na ndị na-akwụzi ya bụ ụtụ isi. O kwuru na nke a mere ka e nwee ike ịgụ ya ozi ndị anaghị akwụba ụtụ isi. Gọvanọ Mba rụtụrụ aka na enweghị ọchịchị ọbụla ga-akwụdo ma ọ bụrụ na ụmụafọ ya nakwa achụmnta ego dị iche iche
anaghị akwụ ụtụ isi. O kwukwara na amụma ọrụ ọdụ ụgbọala nke ọgbara ọhụụ a na-akwadebe ịrụ ya were ebumnobi ịgbanwe ọnọdụ steeti a n'ụdị ọ ga-anọzi n'ogogo mba ụwa nakwa n'iji laghachi azụ n'atụmatụ ntọala eweburu maka steeti a. Aka na-achị Enugu steeti bụ Dr. Peter Mba enyela nkọwa banyere amụma iwu nke Enugu steeti dịka o si metụta iguzobe ụlọ ọrụ ga na-ahụ maka ogige ranch bụ nke ndị omebe iwu steeti a nọrọ na nso a binyere aka wee kwuo na o were ebumnobi ịgbasa aka na ohere achụmnta ego ndị Enugu nwere ike ịbagide. Dr. Mba nyere nkọwa ahụ n'oge ọgbakọ nta akụkọ ya na ụfọdụ ndị nnọchiteanya nke ụlọ mgbasa ozi dị iche iche were n'iji merube otu afọ ọ nọgoro n'ọkwa bụ nke were ọnọdụ n'obi gọọmenti dị n'Enugu. Ọ gbalịrị iru banyere nkọwa dị iche iche a na-enye amụma ahụ n'usoro nzikọrịta ozi soshal midia dịka ọ rụtụrụ aka na ọchịchị ya dị uchu n'ịkwalite akụnụba nke steeti a n'ụdị dị ukwuu. Gọvanọ Mba nọrọ n'oge ọ na-aza ajụjụ ndị nnọchiteanya nke ụlọ mgbasa ozi dị iche iche nọ na-ajụgasị ya wee kọwaa ndị Igbo dịka ndị na-agbado anya nke ọma na achụmnta ego, o wee bụrụ ihe dị mkpa na ha jiri ohere amụma wee bagide ijiri enunu wee chụọ nta ego. Gọvanọ Peter Mba na-achị Enugu steeti akwụbala ndị isi otu kansụl jikọtara ndị eze ọdịnala n'Enugu steeti nke asatọ ya dịka o nyere ndị eze ọdịnala ahụ ndụmọdụ ka a nọrọ n'isi nchekwa n'obodo ha dị iche iche site n'ịdọnyere gọọmenti n'ogogo niile ukwu ka ọ na-eguzobe ndị isi otu ahụ n'ogige ụlọ nzukọ omebe iwu nke Enugu steeti. Gọvanọ Mba kwuru na ọrụ ndị eze ọdịnala na-alụ gafere ịbụrụ ndị na-elekọta omenala nakwa ọdịnala ma ruo n'ime ka a na-enwe ọnọdụ udo na ịdị n'otu tinyere ịbụ anya nakwa ntị nke gọọmenti. Onye isi oche otu kansụl ahụ bụ Igwe Asadu kọwara ya bụ gọvanọ dịka onye ji eweta ezi mgbanwe nakwa onye mbọ ọ na-agba gazuru obodo niile dịka o kwukwara na amụma ọrụ mbụ gọọmenti steeti abagidere n'obodo ha bụ n'ọchịchị gọvanọ Mba. Ọ dị mma ka anyị gakwa n'ihu n'akụ anyị ndị fọdụrụ ma cheta na ị nwere ike isonyere anyị n'usoro nzikọrịta ozi soshal midia. Anyị nọ na X amaburu dịka Twitter @Enugu ESBS, Instagram Enugu ESBS, Facebook ESBS Enugu nakwazi na YouTube chanel anyị bụ ESBS Enugu 042. Ọ dị mma. Ụfọdụ ihe ọmụmụ ndị a ga na-akụzi n'ụlọ akwụkwọ Smart School a na-akwadebe iru ya na wọdụ dị 260 ewegasịrị na steeti a n'otu n'otu gụnyere Artificial Intelligence, Robotics, Mechatronics nakwa ndị ọzọ. Ka ọ na-enye nkọwa banyere ogogo erugoro na ya bụ amụma ọrụ Smart School, onye isi oche ụlọ ọrụ Enugu State Universal Basic Education Board (ENSUBEB) Maazị GOC Aja kwuru na ọchịchị gọvanọ Peter Mba dị uchu n'ịkwalite ogogo ndị nkụzi ewere na steeti a. Onye nta akụkọ anyị bụ Judith Ohini wetara ozi na Maazị Aja nọrọ n'ajụjụ ọnụ ọ jụrụ ya na ndị ọzọ sigasịwere oke n'ọrụ na steeti a banyere otu afọ gọvanọ Mba nọgoro n'ọkwa kwuo na ebumnobi gọọmenti steeti a bụ ime ka ụlọ akwụkwọ ndị gọọmenti wee bụrụ ebe a na-aga maka agụmakwụkwọ bụ ịgba nke agaghịkwa abụ ibu arọ. N'akụkụ nke ya, otu onye jiburu ọkwa onye isi oche gọọmenti okpuru ọchịchị Nkanu West bụ Nwabueze Nnamani nyekwara ọchịchị Mba nnukwu akara na ngalaba ndị dịgasị oke mkpa.
Na mmechi isi akụkọ ọzọ, Gọvanọ Mbah ekwuola na ndị ekperima na-agba mgba ụkpụrụ megide mba a na-agba ihe ndị mmadụ ezi mmiri. Aka na-achị Enugu steeti eguzobela ndị isi otu kansụl jikọtara ndị eze ọdịnala nke 8 ya. Anyị mekwara ka ịmata na ndị dị iche iche soworo oke n'ọlụ n'Enugu enyela Gọvanọ Mbah nnukwu akara n'otu afọ ọ nọgoro n'ọkwa. Ọgwụ bụ akụkọ ụwa anyị nke uhuruchi taa dịka Odomere Igbodo na ndị ọlụ yara aka siri chịkọbịa n'asụsụ Bekee, ma cheta na ị nwere ike isonyere anyị n'usoro nzikọrịta ozi soshal midia. Anyị nọ na X amaburu dịka Twitter @Enugu ESBS, Instagram Enugu ESBS, Facebook ESBS Enugu, nakwa na YouTube channel anyị bụ ESBS Enugu 042. Abụ m Philip Chukwu, daalụ maka isonyere anyị.